Igbo names for things we see in the house. Igwe onyonyo or TV. Television. Ekwentị. Phone. Mma. Knife. Iko. Cup. Ngaji. Spoon. Efere rọba. Plastic plate. Efere nkụwa. Breakable plate. Ebe a na-asa ahụ. Bathroom. Nwa baby toy. Ude. Cream. Ude isi. Hair cream. Akpa akwụkwọ. School bag. Akwụkwọ. Book. Mvọ isi or nha isi. Comb. Nyo. Sieve. Enyo or ugegbe. Mirror. Ikwe. Mortar. Aka odo. Pestle. Akpati okwu. Radio. Osibi ite. Ite igwe. Iron pot. Nwanyị odorokwu. Kitchen side stool. Ụlọ. House. Oche. Chair. Ute. Mat. Ite. Part. Ụgbọ mmiri. Boat. Ụgbọala. Car. Ụgbọelu. Aeroplane. Kalama. Bottle. Oriọna. Lamp. Eriri ukwu. Waist belt. Akpụ ụkwụ. Shoe. Ọnụ ụzọ. Door. Akwa. Bed foam. Akwa nhiwe isi. Pillow. Nkata basket. Nkata efere. Dish rack. Nkata mkpofu ahịhịa. Waste basket. Ịga. Chain. Igodo. Key. Mkpo ahịhịa. Waste packer. Mpio. Window. Table. Erimeri. Dining table. Mkpa. Scissors. Agụba. Razor blade. Ncha eze. Toothpaste. Akwa mkpuchi ụlọ. Curtain. Aiza. Broom. Nche mmiri. Umbrella. Okpu. Cap. Igwe na-asụ akwa. Washing machine. Akwa nhicha ahụ. Towel. Usekwu ọkụ. Kitchen. Ụlọ mposi. Toilet. Nri. Food. Ogbo efere. Dish sponge. Ogbo ahụ. Body sponge. Ncha. Soap. Ntụ oyi. Air conditioner. Igwe nju oyi. Refrigerator. Ụlọ ọbịa. Sitting room. Ime ụlọ ọbịa. Guest room. Ime ụlọ. Room. Ebe ndina ala. Bedroom. Atụ osisi. Chewing stick. Atụ oyibo. Toothbrush. Akpa. Bag. Akpati. Akwa. Box. Daalụ maka ikiri.